Akwụkwọ ilu isi nke mbụ. Ilu dị iche iche nke Solomọn nwa Devid bụ eze Izrel. Ịma amamihe na ịdọ aka na ntị, ịghọta okwu ọnụ niile nke nghọta, ịnara ịdọ aka na ntị nke inwe uche na ezi omume na ikpe na-izi ezi, inye ndị na-enweghị uche ezi uche, inye nwa okorobịa ihe ọmụma na izuzu, ka onye maara ihe wee tụkwasị ihe mmụta na amamihe ya, ka onye nghọta wee nwetakwa ezi ndụmọdụ. Ịghọta ilu na okwu miri emi, okwu niile nke ndị maara ihe na okwu omimi niile ha. Egwu Jehova bụ mmalite ihe ọmụma, amamihe na ịdọ aka na ntị ka ndị gbagọrọ agbọghọ n'uche ledaworo anya. Nwa m, nụrụ ịdọ aka na ntị nke nna gị, ahapụkwala iwu nne gị, n'ihi na ọkpọ amara ka ha ga-abụrụ isi gị, ihe ịnya n'olu ka ha ga-abụrụ olu gị. Nwa m, ọ bụrụ na ndị mmehie ara gị ụra, ekwela. Ọ bụrụ na ha asị, soro anyị jee, ka anyị chee anwụ ọbara, ka anyị zobe onwe anyị ijide onye na-emeghị ihe ọjọọ n'efu, ka anyị loo ha na ndụ dịka ala mmụọ, bụ ndị zuru oke dịka ndị na-arịda n'olulu. Ihe niile dị oke ọnụ ahịa ka anyị ga-achọta. Anyị ga-akwaju ụlọ anyị niile n'ihe anyị kwatara n'agha. Nza gị ka anyị ga-efe n'etiti anyị, otu akpa ego ka anyị niile ga-enwekọ. Nwa m, esola ha jee n'ụzọ, gbochie ụkwụ gị n'ịga n'okpuru ụzọ ha, n'ihi na ụkwụ ha na-agba ọsọ ime ihe ọjọọ, ha na-emekwa ngwa iwusi ọbara, n'ihi na ọ bụ n'efu ka a na-agbasa ụgbụ n'anya nnụnụ ọbụla. Ndị akwa, ọ bụrụ onwe ha ka ha na-eche anwụ, ha na-ezobe onwe ha iwude ndụ nke aka ha. Otu a ka ụzọ gị niile nke onye ọbụla nke akpịrị uru na-ezighị ezi na-akpọ nkụ si dị. Ndụ nke ndị nwe ya ka ọ na-ewepụ. Amamihe na-eti mkpu n'ezi, n'ama niile ka ọ na-eme ka olu ya daa ụda. N'isi ebe niile a na-atụ izu ka ọ na-akpọ oku, n'oghere ọnụ ụzọ ámá niile n'obodo ka ọ na-ekwu okwu ọnụ ya niile. Unu ndị na-enweghị uche, ruo ole mgbe ka unu ga-ahụ enweghị uche n'anya? Ruo ole mgbe ka ndị na-akwa emo ga-achọsikwara onwe ha ịkwa emo ike? Ruo ole mgbe ka ndị nzuzu ga-akpọkwa ihe ọmụma asị? Laghachinụ n'ịba mba m. Lee, m ga-awụpụrụ unu mmụọ m. M ga-eme ka unu mara okwu m niile. N'ihi na akpọwo m oku, unu wee jụ. Esetịpụwo m aka m, ma ọ dịghị onye na-aṅa ntị. Unu wee wezuga ndụmọdụ m niile. Unu achọghịkwa ịba mba m. Ma onwe m kwa na nhụjuanya unu, m ga-achị ọchị, m ga-akwa emo mgbe oke egwu unu na-abịa. Mgbe oke egwu unu na-abịa dịka ikuku siri ike, mgbe nhụjuanya unu na-abịarukwa dịka oke ifufe, mgbe ahụhụ na mkpa na-abịakwasị unu, mgbe ahụ ka ha ga-akpọku m, ma m gaghị aza. Ha ga-achọsi m ike, ma ha agaghị achọta m, n'ihi na ha kpọrọ ihe ọmụma asị, na n'ihi na ọ bụghị egwu Jehova ka ha họpụtara. Ha achọghị ndụmọdụ m, ha lerịrị ịba mba m niile. Ha ga-erikwa ụfọdụ n'ime mkpụrụ nke ụzọ ha. Ọ bụkwa ndụmọdụ m niile nke aka ha ga-eju ha afọ, n'ihi na nchigharị azụ nke ndị na-enweghị uche ga-egbu ha. Ọ bụkwa ịnọ n'udo nke ndị nzuzu ga-eme ka ha laa n'iyi. Ma onye na-ege m ntị ga-ebi na ntụkwasị obi. Ọ ga-anọkwa jụụ na-atụghị oke egwu ihe ọjọọ. Isi nke abụọ. Nwa m, ọ bụrụ na ị nara okwu ọnụ m niile, ọ bụrụkwa na izobe ihe niile m nyere n'iwu n'ebe ị nọ, ị tọrọ amamihe ntị gị n'ala, wee wezuga obi gị inwe nghọta. Ọ bụrụ na ọ bụ mmata ka ị na-akpọ oku, ọ bụrụkwa na ọ bụ nghọta ka ị na-eweliri olu gị, ọ bụrụ na ị chọọ ya dịka ọlaọcha,
ọ bụrụkwa na ọ bụ dịka akụ zoro ezo ka ị ga-egwupụta ya, mgbe ahụ ka ị ga-aghọta egwu Jehova. Ọ bụkwa ihe ọmụma Chineke ka ị ga-achọta, n'ihi na Jehova na-enye amamihe, n'ọnụ ya ka ihe ọmụma na nghọta si apụta. Ọ na-ezobere ndị ziri ezi nzube ihe. Ọ bụ ọta ndị na-eje ije n'izu oke nwere iche okporo ụzọ niile nke ikpe. Ọ bụkwa ụzọ ndị ebere ya ka ọ na-edebe. Mgbe ahụ ka ị ga-aghọta ezi omume na ikpe na izi ezi niile, izi ezi ọbụla, n'ihi na amamihe ga-aba n'obi gị, ihe ọmụma ga-adịkwa mkpụrụ obi gị ụtọ. Izuzu ga na-eche gị nche, nghọta ga-echebe gị, ịnapụta gị n'ụzọ onye ọjọọ n'aka mmadụ na-ekwu okwu ịgbakụta Chineke azụ, bụ ndị na-ahapụ okporo ụzọ niile nke izi ezi ka ha wee jee ije n'ụzọ niile nke ọchịchịrị. Ndị na-aṅụrị ime ihe ọjọọ, ha na-etegharị egwu ọṅụ n'ịgbakụta Chineke azụ nke onye ọjọọ. Ndị okporo ụzọ niile ha gbagọrọ agbagọ, ha na-esighekwa n'ụzọ niile ha, ịnapụta gị n'aka nwaanyị na-abụghị nwunye gị, n'aka nwaanyị na-abụghị nwunye gị nke na-ekwu okwu ire ụtọ, nke na-ahapụ di o nwere na agbọghọ, ọgbụgba ndụ nke Chineke ya kwa o chezuwo ya. N'ihi na ụzọ ịrịdaru ọnwụ ka ụlọ ya bụ, ọ bụkwa ụzọ ịrịdaru n'ebe ndị na-adịghị ndụ nọ ka ụzọ ya niile bụ. Ndị niile ndị na-agbakụrụ ya, ha adịghị alọta, ha adịghị erukwa okporo ụzọ niile nke ndụ, ka ị wee jee ije n'ụzọ ndị dị mma, debekwa okporo ụzọ niile nke ndị ezi omume. N'ihi na ndị ziri ezi ga-ebi n'ụwa, ndị zuru oke ga-afọdụkwa n'ime ya, ma ndị na-emebi iwu ka a ga-ebipụ n'ụwa. Ọ bụkwa ndị na-aghọ aghụghọ ka a ga-eropụ na ya. Isi nke 3. Nwa m, echezọla iwu m, ma ka obi gị chebe ihe niile m nyere n'iwu, n'ihi na ụbọchị ndụ nke dị ogologo na ọtụtụ afọ nke ndụ na udo ka ha ga-atụkwasịrị gị. Ekwela ka ebere na eziokwu hapụ gị. Kee ha n'olu gị, dee ha n'elu mbadamba nkume bụ obi gị. Chọtakwa amara na ezi uche n'anya Chineke na mmadụ. Tụkwasị Jehova obi gị niile. Adaberekwala nghọta gị n'ụzọ gị niile, mara ya. Ya onwe ya ga-emekwa ka okporo ụzọ gị niile zie ezi. Abụla onye maara ihe n'anya gị onwe gị. Tụọ egwu Jehova, wee si n'ihe ọjọọ wezuga onwe gị. Ya bụrụ ihe na-agwọ otubo gị, ya bụrụkwa ụmị dịrị ọkpụkpọ gị niile. Sọpụrụ Jehova site n'akụ gị, sitekwa na mkpụrụ mbụ nke ihe omume gị niile. Ọba gị niile ga-ejupụtakwa n'ihe nriju afọ. Ebe nzọcha mkpụrụ vaịn gị ga-etiwakwa na mmanya vaịn ọhụrụ. Nwa m, ajụla ịdọ aka na ntị nke Jehova. Ike agwụkwala gị n'ịba mba ya, n'ihi na onye Jehova na-ahụ n'anya ka ọ na-abara mba, ọbụladị ka nna si abara nwa ya nke ihe ya na-atọ ụtọ mba. Onye ihe na-agara nke ọma ka mmadụ nke chọtaworo amamihe bụ, ya na mmadụ nke na-ewepụta nghọta, n'ihi na ọzụzụ ahịa ya dị mma karịa ọzụzụ ahịa ọlaọcha, uru ya dị mma karịa ọlaedo ọma. Ihe dị oke ọnụ ahịa ka ọ bụ karịa rubi. Ihe niile kwa ka nke na-atọ gị ụtọ, ha agaghị aha ya aka. Ụbọchị ndụ dị ogologo dị n'aka nri ya, n'aka ekpe ya ka akụ na nsọpụrụ dị. Ụzọ ya niile bụ ụzọ nke dị ụtọ, okporo ụzọ ya niile bụkwa udo. Osisi na-enye ndụ ka ọ bụrụ ndị na-ejide ya aka. Onye ọbụla nke na-ejisi ya aka ike bụ onye ihe na-agara nke ọma. Jehova jiri amamihe tọọ ntọala ụwa. O doziri eluigwe site na nghọta. Ejiri ihe ọmụma ya kewaa ogbu mmiri niile. Mbara igwe niile jikwa ya atụda igirigi. Nwa m, ekwela ka ha si n'anya gị abụọ wezuga onwe ha. Chebe nzube ihe na izuzu. Ha ga-abụkwara mkpụrụ obi gị ndụ, bụkwara olu gị amara. Mgbe ahụ ka ị ga na-eje ije n'ụzọ gị na ntụkwasị obi. Ị gaghị akpọbikwa ụkwụ gị. Ọ bụrụ na ị dina ala, ị gaghị atụ oke egwu. Ị ga-edina ala, ụra gị ga-atọkwa ụtọ. Atụla egwu site n'oke egwu mberede.
ma ọ bụ site n'ikuku siri ike nke ndị na-emebi iwu mgbe ọ na-abịa. N'ihi na Jehova ga-abụ ntụkwasị obi gị, ị ga-edebekwa ụkwụ gị ka a ghara ijide ya. Egbochila ezi ihe na ndị ọ dịịrị, mgbe ọ dịịrị ike aka gị ime ya. Asịla mmadụ ibe gị, "Jee lọta, echi ka m ga-enye gị," mgbe ọ dị n'aka gị. Echepụtala ihe ọjọọ megide mmadụ ibe gị, ebe onye ahụ na-ebi gị nso na ntụkwasị obi. Gị na mmadụ esela okwu n'efu. Ma ọ bụrụ na o mesoghị gị ihe ọjọọ, ekwosola onye na-eme ihe ike ekworo. Ahọpụtakwala otu efu n'ụzọ ya niile, n'ihi na ihe arụ n'anya Jehova ka onye sihiere esihie bụ, ma n'aka ndị ziri ezi ka izu nzuzo ya dị. Ọbụbụ ọnụ Jehova dị n'ụlọ onye na-emebi iwu, ma ebe obibi ndị ezi omume ka ọ na-agọzi. Ọ bụrụ na ọ bụ ndị na-akwa emo ka ya onwe ya na-akwa emo, ma ọ bụ ndị dị umeala n'obi ka ọ na-enye amara. Nsọpụrụ ka ndị maara ihe ga-eketa, ma ndị nzuzu na-ebuli nlelị.